His Excellency Charles Chukwuma Soludo, the Executive Governor of Anambra State. Good afternoon from here. Igbo ba inu n'anya unu ga-afe ebe ọkụ na-agbaba akwa ọkụkọ tiwaraaki n'ọba. Ọkụ na-agba oke ite niile dị na nke akwa ọkụkọ. Because now ihe a mere nji wee gụọ egwu ngụbụrụ one certain time wee sị gị, when reality will hit you, your imagination will disappear. Unu ga-afụ ebe ọkụ na-agba oke ite niile akwa ọkụkọ gwọkọ na tawalụ. Wee sị ka m were ohere a kene the government of Anambra State. Unu rụrụ a good job in Anambra State. Yes, 100%. Anyị nwane preach omenala Igbo. Anyị ama nghọta ihe Soludo mere anyị by ifopụ ata na ikpo ọka. Oke ite abụghị omenala. Onwere alụnsị ndị Igbo dowe na village anyị agwara anyị na ọ na-enye ego. Ndị Igbo agwanụbeghị anyị na Chineke kere eluigwe n'ụwa na-enye ego. Ife agwa gị na-enye ego bụ aka aja aja na-ebute ọnụ mmanụ. Ọ gbara aka na-azụ ana ojija na-eme gịnị a na-akọnye. I once made a brokers ngwara akwa ọkụkọ si ya, ihe ị na-eme isigo na ya nweta ego. Bịa, ọ bụrụ ahịa, I will help you direct you in a way that ị ga na-atụnata container 4 or 5. Ọkwa ịchọgodo na be gị na-eme offload na your house. Ị na-ebutu, ị na-elecha. Na ife ị na-eme adịghị mma. You are deceiving our people. Yes, when I had a problem, akwa ọkụkọ gbatala ọsọ enyemaka ma ego ya ma ihe niile mgbe na Abuja. But that should not stop me not to say the truth, because I came to say the truth in Igbo land, to deliver everybody. Oke ite bụ scam. Ije nalụ mmadụ 2.5 million ka imeri oke ite na ya mmadụ 20 ịnatago 15 million. Isebi ijego ọmarịcha moto ruo n'elu rụọ hotel rụọ nka. Then ibuyezie onye ahụ ite ka o jedowezie na bịa ka ite na-asụri ego. That is deception. So ekene gị His Excellency Charles Chukwuma Soludo. Ekene gị rinne. You did a great job. Kama n'ihe chọrọ ichetere government of Anambra State bụ gịnị? Onwe egwu ihe dị iche n'ihe akwa ọkụkọ na-eme na ndị anime adoration. Ndị a bụ ndị 419 criminals. Biko, the government of Anambra State biko na-ebe na ya. A lot of our people anwụgo ụmụ nwaanyị dị ime a na-enye ha olive oil. Onwere ihe dị iche oke ite na olive oil. Even nke oke ite ka mma sef na oke ite gbukọrọ mmadụ. Mana ife o ji jọgbuo onwe ya bụ na mmadụ nwere ike iwe last card ya je gbuo oke ite agụ egbu onye ahụ. Mana ndị a na-edesive ụmụ nwaanyị dị ime every day with olive oil. Na olive oil na-eme ka nwa nọ bridge nọzie ọfụma. Nwaanyị eji eche nwa nwunu anya. Enwe nke mere counter Immaculate Heart. Ati ego nwunye catheter, nwunye ya yosazie na sign operation ka eme ego operation esi n'ibu eji adoration, n'ibu eji uke, n'ibu nwa ikuku, n'iru Chukwu na aja na ka nzo dọrọkpa na-ekwu ya. Ọ bụla asị mefu na chi. Ona na-ekwu ya ka ọ tọọ ụtọ, mefu na chi today. Immaculate Heart. Doctor na-ayọ, onye mkpọ for that matter, onye mkpọ ogogo. Wee soro yoba the man, wee were check Diamond Bank mgba wee denye. Ewe buru the woman we sign the operation. O jewe ha yata boss ka o buru ya jewe uke no na-eje adoration na nwa ikuku ada ama n'ọnya. So government of Anambra State ruru nnukwu ọrụ. Oke ite abara wa culture, ọbara wa tradition. Ya deception ka ọwụ. Ụmụaka Igbo jene gbawa mbọ. Ụfọdụ n'ime anyị gbasị bọ ibido from scratch megide bụrụ mmadụ today. Business na-aga aga na Igbo. Gbasiwe mbe ike taba afụ egesi na ndị chọọchị na ndị dibịa ntị. Enwere ọnkụlụkụ kechi gị onwe ya ji akara aka gị. Si ife ji akara aka gị bad governance. Ọ bụrụ na anyị nwere factory ebe na-alụ akwa ma moto amụ na gị n'anya ma phone ije kiri m ka ngwa gị eziokwu ma phone cover ma charger phone gị anụ nwa ma power bank gị ji n'aka ba. Enwe ebe na-arụ ya na Anambra State ọ ga-enye more than 10,000 people ọrụ na one village. I swear with my life. Ọ dị n'Enugu ọ ga-enye more than 20,000 people. Ọ dị n'Owerri Ebonyi the same thing. But our government denied us our fundamental human rights. Ndị ụka na ndị dibịa manizie na ọha nwa na-enye prosperity, fraud. God inwe n'ụwa government. Wefu kesi tụọ akwa ọkụkọ nga kịta. Gba ọgwụ ọkụ. Enwere ọgwụ ga-ekulite ebe a jee ma gọvanọ ụla. Enwere ọgwụ ga-ekulite ebe a jee kpọpụta akwa na cell. Face any reality. Face any reality. And that advice na-enye akwa ọkụkọ tiwaraaki bụ gịnị? Let this thing teach you a lesson. Ịpụta face ezigbo business mewe business. Ọ bụ real estate, were ego baa na real estate, ị nwere ego. Igo a na 100 plot, ụgwọ ya, gbaa ya fence.
market ya inwe fans ị ga-ele godogodo. Ọ bụrụ na ọ business ịtụ ahịa bịa mee teach gị importation ịtụba afịa. A lot of business that ga-eme eme ọ dị genuine ịghọtago na ndị na-deceive ndị be anyị. Mma njiri maka onwe ihe ga-eme n'ụwa ka m kwụsị ikwu eziokwu. Yes, mgbe m nwere nsogbu ịbịa for me. Otu ị nọ na prison ma abịakwa n'ete gị with obi ọcha. Mụ na my family will come and see you in prison and advise you physical as well. Secondly, Soludo kwuru si onye mara ihe ọ na-eme o ji religion ọ na-preach eme ya gosi ka afọ na akwa ọkụkọ ma eke hit ma onye ze Jizọs. Ife na o nwere ihe unu menwu na gọọmenti ka unu ike ihe niile unu na-eme wayo 419. Onwe ko wute unu ama unu ga-ekiri this video maka unu ncha nwere access to Android phone. 419 idola anya wayo ịnapụ mmadụ oti anya afrozi eke hit na asị nkata iyi ka iyi ọgwụ ọgwụ 4 days ọrụ feni na 419 ndị bayata na afụri nne ịbịa na my NGO nwanne for people's problem nwanne iji obodo Igbo ndị ju na nga na share country ndị na-anwụ na mmiri today ndị nke afọ ebe stop deceiving them, stop exporting them. So biko ejikwa m ohere a na-ayọ Anambra State Government because of challenges enwere a lot of challenges mgbago loss na ya nchọzi ka Anambra State bata na afọ His Excellency Charles Chukwuma Soludo Abuja ka na-eme video and then bata from Abuja this Pastor Jerry nke n'ụlọ onwe m o mee video post on internet sị mkpọta onye police na onye dara ngwụlọ na ọ ga-agwụ ya saa biko nnata Abuja kịta akpọtago m ndị police kpọta ndị dara ngwụlọ kpọjee ya ọgwọhọ spend how many millions spend for it obrego na ni so na lo kita mmeje report case official to ndị udogachi mmeje na office ndị udogachi na Lion Building n'Ọka je report oil official ndị udogachi mee invite the same way square ma akwa ọkụkọ na eke hit invite onye nke a bụ pastor then ọ bụ na date m kpọtalo dị ndị ngwụlọ because okweze pick call m ewejekwere m ya letter na church ya bụrụ evidence ọ bụ na the date m kpọta ndị ngwụlọ na ndị akpịrịsị bụ wrong date biko ka gọọmenti nyezi aka ka onye anyị the special date because anyị nwe video evidence nekwe the video ka ya play kịta ọ si anyị mee gịnị mkpọta onye ngwụlọ kpọta onye isi na ọ ga-eme ya ọfụzọ. Soludo gị nwe aka. Thank you very much for your self-determination. Thank you Mathias Ezeaku for also enlightening our people. Esokwu mee ma governors ma senators atakọrọwa ndị dibịa na ndị pastor. Unu ma mgbe one of the reverend father na-eme adoration na Anambra gwa Soludo na ga-agbu ya egbe. Soludo gbara bịa n'elu ọta bịa n'elu ọta afọ m ka mgbọ na-ada gị n'alụ akụkọ. His Excellency nwa mgbe afọ wee dee ya open letter na Facebook si ya solve god other people's problem rapụgodo nke m. Understand? The same person for na gba Soludo egbe afọ na mmịa ga-anwụ that year. Mmịa nwụọ ọkpọnitere mmịa n'ọnwụ. So gịnị ka m na-agwa unu? Ọ bụ na ịbụ onye omenala Soludo sola anyị bụ ndị omenala ụzọ. Ma mmadụ onye nchugolo ọsọ na omenala bụ ụzọ eziokwu na ha na-agwọ ọgwụ eme dibịa. Ihe bụ dibịa ndị ji mgbọrọgwụ na mkpa agwọ agwọ ya. Ọ bụkwa na ị nwere n'ime nye mmadụ achiere bịa nọ sayensị ayọgo m biko. Ọ bụ na ime eme achiere bịa nọ sayensị. Bịa na nwere ebe ndị mmadụ ekwerozi ka ndị a na-atọrọ anyị na-ezoche n'ime ọfịa bịa ka anyị je wụsa ndị a na-achị efi ekporo ka anyị kọọ ugbo na wa farm bịa ka anyị je wụsara ha achiere ha gafee ebe a witi efi ha achiere ma ha 2 times ha ma mkpụzi efi ya bata ebe a kọrọ ugbo ha mazie na enwe bush ekwesị ikpe efi wee ga not ebe a kọrọ ha na-eri eri na na-awọgbo ndị be anyị nọ. Onye Africa believe on imagination. Nna agwa na gọọmenti bụ chi gị. Man has the finance. One na-arụ ọrụ how man have designed it. One na-arụ ọrụ how man have designed it. Enwe reverend father Chineke na-akpọ oku. To be a reverend father enwe ka Rome si design na ịgachi ụzọ dị otu a na ị ga-abụ reverend father. It has been designed by man. Onye Fulani gaa anya ọ bụrụ reverend father. Onye Hausa gaa ya ọ bụrụ reverend father. Onye China gaa ya man designed that system. Mana ha gajazie pụta sị na ha bụ man of God. Oje chọọ 5 plot of land mepe adoration ori dị ya n'anya nwere aka ọrụ. He's a thief. He need money and he don't have the energy to go and hustle inside the market. So ọ ka ọ na-asụ na receive enwere ha na-receive free. Ihe gbasara akwa ọkụkọ bread big less. Ana m agwa gị mbọsị reality ga-ehit gị. Mbọsị reality ga-ehit gị. Mbọsị ga diagnose gị kidney failure, liver failure, hepatitis. Mbọsị ga-amụta nwa nwere hole in the heart. Laba shikadalaba. Mbọsị reality ga-ehit gị. That day ka ga-ama na Jesus ma ọgwụ bụ total fiction. Total fiction that never exists. Ndị gboo ji gwa gị na ihe a mụrụ amụ ka ya agwọrọ agwọ tupu onye ọcha abịa malụgo Chukwu okike abịa ama. Our ancestors keep on gwa anyị ọkọ ka ọ gakwuru mmadụ ka ọ kọọ gị ọkụ anụmanụ ya gakwuru kpụọ isi before ndị ọcha bịazie gwa anyị na Chineke amụtagwa nwa befa na nwa fa na-eme mmiri akụ na ọ na-aga ije na nnụ mmiri after enslaving us for 400 years. Since you believe in miracle you can never produce toothpick. Since Africa now depend on miracle and prayer, that is why Africa cannot offer any country today any good thing
to favor them being produced in Africa. Nothing. Common toothpick. About pregnant mothers today in China depend on Africa to survive. Africa will offer them prayer instead of surgical items that the Chinese are producing now. I need operation today. Somebody produced those surgical items in China that does not believe in Jesus. But what can you offer to the Chinese pregnant mother? Prayer. In Africa na ni. Soludo lo la yolo demma. Onye obuna puta ubezi oke Igbo demma. Anya tagwa afrinne. Kede America na emokit. China na-eme okite. Okite China bụ common sense. Okite ndị Igbo bụ common sense. Ọ gbara aka na-azụ a na ojiji na-akọnye. This is okite. So this pastor Jerry mnata m ga-eje make report ya official to ndị udogachi ka fa nebe anya na ya ka emekwa invite Anambra State si ya gosi na anyị onye ngwụrọ nwa ka eweta date ka kpọtara onye ngwụrọ na onye police. So akwa ọkụkọ tiwara ka ebe ọ bụla ị nọ. I wish you safe. Ị ga-anọchapụta 11 months about 6 months or 5 months ka ya anọ dị ya pụta. Epota face a business because I love you so much. I love every Igbo people. Face a business. I love you from the depth of my heart. They have no power. Isn't power in our war. Nyem date and time. Come on again. Me will spring and I want to Kai face any science. Village science need the factory. Eba phone, selling fan, AC. Could you imagine a bambam in Africa in one village abatana China? Is it not a shameful something to us? During our ancestors, may research. Well, if you cover on millions or man using your resources to solve your problems, what makes you rich as a nation? Uruzen bam na gia refine if you according a bambam then a pan near Bible. EMG naka okarirego. Ihe nji n'aka nke ejika iji n'aka karịrị ego mana ego kiji gotia na China na produce ya na amara Jesus. So it's time you wake up. It's time we tell ourselves the truth. So kudos to Anambra State government. I believe that this will bring a big lesson to ndị ọzọ si na ha na-eme okite mana ihe na Anambra State government biko tie na anya ụmụ mpịọmpị ekpere niile ahụ si mechie nya ekwesịghị dị na-eme ekpere on daytime. On Sunday ka government wepụta holidays for every religion to worship whatever they believe. Biko Une ekpere niile aha na-emepe Monday, Tuesday, Wednesday, Thursday. Soludo, His Excellency mechie ya. Mechie na ihe a na-train na kidnappers. Ndị zuchu ori ejezu ebe a na-achọgharị fe mana ha nọ n'ime une ekpere aha akwa aka. Please sir, please sir. Thank you for the one you have done. Eso wee tụọ oge na nke a. Ọrụ agwụ ike. Eso tụọ oge na nke a. Ọrụ agwụ ike. Ịrụrụ nnukwu ọrụ na nke a. Na ayọkwa government of Nigeria, Anambra State government also try to put effort in creating industrial area where people will go and work and make money. All the very important. If Innocent as a private company can establish a place where cars can be produced, state government can also establish a place where cars can be produced and they will employ thousands of people. John did not Japan. Toyota company metro on Japan. As yes, na one company na carry more than 5,000 people per shift. So ya gaze, onyano ya call one